Investigation, one name research, and each of them can Nimalu, Nimani will need the booth of Webate Bobo. And you will do love who will never do. What can you do when you tell me? And you will be the investigation. And you will be the research. Upon the Lego, but not to compare. And you will tell me who and you will never go in state. What can you do to say money? And you will be the investigation. And you will be the discovery. Upon and there going to the Lego, but not to compare. And if you're going to win, and you will never have the state. What can you do to that? And you will be the research. And you will be the investigation. Upon and there with the Lego, but not to compare. And yes, if you have a way when you live there, and you will not cross the river. What can you will not cross the river, and you will be the investigation, and you will be the research. But not to compare. And you see Calabawe, and you will not have on the rivers. What can you do with the rivers? And you will be the investigation. And you will be the research. Upon the rivers, they need a man. Babu the Lego, but not to compare. And you will not be mistaken. What can you do, Timo? And you will be the investigation. And you will be the discovery. Apollo and Demo,
Lego, but not to compare. Aye, can I go? Naye. And you were sitting when you and you were not over the Delta. Obi George Yakaba. Obi Nnewi. And you were the Delta. Now we will know. And you were the investigation. I am happy this month. Happy Ofala Festival. No. A Papa Lego, but not to compare. And you will see that we're beginning. And you will not number. What can you do with the number? And you will be the research. And you will be the investigation. I need the Lord right. We're going to do chips and make off. And you will find your pussy. And you never investigation. And you were none and there we go. Where do we put it when I think Nnewi? And you put it for reason and Nnewi. And you were born Igwe reason. Or Jordan no. Even I need an investigation. One in a research. I need to look at Nimalu. Nimandi Boni, the Buzo web at the Bobo. Yea, what is Mubanian? To 7 days. What to Mubanian no be? 7 days. Okay, Well, what them pull out enough? I can Obi Afam. Obi Ogidi. Obi Afriba Nnewi. Now good I can know. Not touch Nnewi. PG Uriado, I can know. I see. Sir Innocent Okoli. Not touch Nnewi. This Avenue. PG Nnewi. This Avenue I can know. Evangelist. Take it about. And you weapon Igwe and Chop. Okay, if you're gonna have And you name investigation. Solomon is a problem. And you tell me, can you Sista Eloka, Okato, Ogofi Ugonabo. Solomon is a problem. I can evaluate. Sista Osisi Eko. I can know. Ogofi Ugonabo. I can evaluate. That is isopros. No. There's referendum. There's referendum. There's referendum. I know.
Ofala this year are very special. It was just welcome to this year. Come on, let's take them on high issue. Ofala and Alpha Roman. What do you see? I said no. And I moved no. Maybe formative. You will go to food. You will leave the wish. I just Chika Alexander the Castle. Chairman CEO Chika Singh. Watch it, madam. Watch it, madam. Watch it, madam.
The last kid. This place is not for No, it's not too good. This place is not for No. Carissa. On the village, baby. The Louis will move him. Weapon on your child. If you're not that over dining, you will let go to a hotel. Igwe. On all. Okay, Dalo. Superstar. The back out was too. Don't know. Obi ọlọtọ ọnụ ha. Nnewi. Anyị kere Dalo. Obi ọlọtọ ọnụ ha. Ẹnyẹ bọ ní ọjọ́ wẹ̀ bá nù nọ. Wẹ́lú ọ̀wẹ́ bọ́ ní wẹ̀ hotel. Nyẹ bọ ní wẹ̀ bẹ́ lúwẹ̀. Wẹ́ sí kúyà ọ̀gá. Ọ̀gá this place is not popular. Ọ̀gá this place not popular. Oyi ẹ̀dẹ̀ mma n'azụ. Nọọsụ a, nọọsụ a. Oyi ẹ̀dẹ̀ mma n'azụ Dalo. Nyẹ na ndúgbò sí wẹ̀ bàbá mbà. Every we're born on your child. Go inside. Go and bring pen and paper. Let us calculate all the money you spent in building this hotel. I will pay you in cash. When your child will move him. Wait, are you crazy? Say yes, in there, the crazy. When you tell me, I don't know. Where they were with our book, where were they big? But not for where they were, but not for where they were. You get you were bad, you get you mess of it, you get you mess foundation. You get you were for the kid, you get you look, you get you bam, you get you were process, you get you. Dalo last say open Nnewi. I got it today, Dalo. Your joy. Even in a Mamma Namudi, Matabu Moche, Mangazi Bevele, even in the Babu, Manabo Webakom, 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 Aja Dalo. Happy New Year. Louis, you were born there, Bobby. Why did I not go? I'm Bambu baby. Not the kind of was go now. Where would you go? But we're not where would you go? Louis, you were born there. I need to online. Okay, I got him. Counting machine. Oh, God. Hey! I am Peter the counting machine. What about weapon baby? I know no nago, I know one naked, and naked, and dead over, and dead over now. I know no nago, I know one naked. Ladies and gentlemen, I want to use this opportunity to welcome the noble personnel, Igwe, highly welcome, sir. Welcome, Anne, big man, welcome, Anne, poor man, Abulo, Puroha. Iana, a poor man, don't know. That's the big man, welcome. Daddy, welcome, sir. You're highly welcome, sir. Okay, everybody, Gabo St. Michael the Archangel. Oh, I St. Michael the Archangel. Okay, yeah, highly welcome, sir. Yeah, Lole. Yeah, Lole. Everybody, Lole. Papa, kind of a guitar. I understand, no. I've got one of this year, who's special. Louis, you were born on your child. You have 24 hours to vacate this hotel.
onye ọcha wee lalele na ụlọ o wee jezie ebe ahụ edele mmadụ that this place is not for blacks o wee luo wee degharị anya that this place is not for whites ya bụ na ike dị na Nnewi ike dị na Nnewi ike dị na Nnewi ya bụ na ike dị na Nnewi ike dị na Nnewi ike dị na Nnewi ya bụ na ike dị na Nnewi ike dị na Nnewi ike dị na Nnewi ndị na-esi ụgba karịa abịa ndị na-esepụta karịa ọjọọ ya bụ Ofala this year special Ofala I need online na on live and direct kedu ihe mmadụ ka anyị jee nọchite anya ba dekọrọ ike dị na Nnewi ihe ha onye amaghị ọmarịa by force ike dị na Nnewi maka ndị dara ụka ọ ka esi eme ya na-adaba nwantị ọ na-aga ị na-ahịa ya afọ na ọdịka mmadụ na nso ka anyị gara ayọ ọ bụrụ na oche debere maka supporters ndị a ga-echi echichi n'ịma na iso na the supporters ihe agba mbebe gịnị chọọ ọnọdụ ebe ọzọ o nwere ebe debere maka ndị supporters kanopi dị n'ihu anyị ebe a fensi na ebe anyị nọ ndị debere maka supporters ya kwudoro ndị a na-echi echi Ogochukwu nne Orizimotos biko nna anyị Igwe na-apụta biko kedu ndị ịgba di ya pụta kelufa ka anyị jee na-abata nna anyị Igwe ka anyị jee dupụta ozugbo dịka ọ na-apụta biko onye ọ na-abụ n'ọkpala aba ha adịghị ebu aka ndị Igbo ọ nọzi nso dịka ọ na-abịa anyị kwụrụ ọtụ na na-eti Igwe mmadụ nọkwa ebe a Igwe na-apụta kwụrụ na ọtọ tụọ na Igwe Igwe na-apụta onye ọja ngwa n'ụlọ No, okay. Yes. Yeah, Junior go. No. Junior go. No. I just Honorable Chris Atwebu. No. Even Nnewi, all his motors. Shama CEO of Motors Limited. Oh, got it. Come on, I do also. On 24th of this month, 24 December, I propose to I had Honorable Sir Chris Atwebu. And they can do mad already. They can do madabalize. They behind me. They just go. Church of Holy Spirits.
ọ na-eke na be na-eke na Church of Holy Spirit kwuo na agụ ahịa agụ ndị mmadụ ọ na-eme every year otu onye ụlọ ụka nna ya ekelekwa nzọ ọzọ gbarụ ọ dịghị izi ọ ife eji ama ọgaranya ọ ife mmadụ mere ka eji were cheta ya dịka akwụkwọ nsọ ndị Anglịkan si wee kwu asị ọsọ ọrụ anyị ka anyị eji echeta anyị ezi ọrụ anyị nọ n'ụwa deme nna ya igwe apụtago o nwezie ndị chọrọ ịfụ igwe ha nwere ohere kịta ị na-abịazi ndị obodo emenụ edu naanụ the high man obodo ọnụ ọla obi ebata ọnụ ekelekwa nga ọzọ daalụ ha sịrị eme agbaghazi mgbara abụọ etu ntu na abụọ anụ nke ọ na ha e nwere ọtụtụ ife anyị nweta atọ ma ndị a ga-echi echichi gara agarị o jide ome global ndị na-emere obodo ife ọ ka esi eme ọ ife a na-afụ n'obi ọgaranya ọ na-aha n'ugwu ọ na-ahịa na ndịda ala ada ịbụ aka anyị ka na-ekele nna anyị igwe na ọfala nke afọ anụnwa bụ 2023 tata bụ mkpụrụ abalị 28 ka ọnwa Disemba n'afọ anyị nọ n'ime 2023 bụ na tata ka nna anyị igwe na celebrate Ofala 16 years on throne. Ya ọ dịghị izi biko ọ na ya obido ebe a kụọ Chineke aka na ọ dịghị izi kụọ Chineke aka maka na ife Chineke na-alụ n'isi nna anyị igwe karịrị akarị ọ karịrị akarị obere ife 60 years o ji n'ọdụ ka igwe Nnewi ọ na nwere ebe ọzọ efugoro egwu anyị ife ọdụ kịta 98 years obere ife agwa na igwe ife nna anyị ya nọ 140 years anyị ajụọ Chineke ka ife anyị jite mmezi Chineke agwazi anyị ife anyị jite mmezi na-enye maịkị oke ahụ ka wapụ ọjị ebe ife gbasara ọjị na-ewe babazie dọnụ ọ dị onye ọbụla a na-ekene Chineke na ome ka anyị niile fụkwa n'ụtụtụ taa na-arịọ ogologo ndụ na-arụ ike ebe eji adụ ndụ anyị agbụrụ ụmụ ka anyị na-efuru mmadụ agwụnaghị pụrụ ahụ n'ọbụrụ n'orio tụọ n'igwe ife ọgụ agbapụgo ọchị dịka igwe emechazi ife gbasara ọchị onwezie ndị chọrọ ịbịafụ igwe ka abịa si nwee obere ndidi na ndị paisiri ịkpara isi ka ije na mmụọ kịta ndị Ofala kọmitii na-akwado afajefu igwe Ofala kọmitii fa na-akwado ha sị ka ha bụrụ ụzọ jee maka ha nọ n'ihu ọrụ ọ na ha jezie ha nwee ike onye ọ na-abanyekwa n'ihu ọrụ ozugbo nke bụ eziokwu Ofala kọmitii ha maga na dọkịta abajetuo nna anyị igwe afa wee sie Happy Ofala Festival
Mika only money is a potato near Seasa in Oganako. Candia Sanke has us here. Ofala committee. Money Goketa. Before my mom now by Abagozi. Then to Igwe. I can do Nabata High Chief Light on Apple Sir Benchus Nosu Nike no. Hey, the commissioner. No. I see Chubudenka. You're welcome. And the Ofala committee, there are many. The channel marketing company, no. Sorry, Obi. Yeah, we did a microphone and open. You and I can choose the microphone. Take out here. When did you go here? Adakibe, the princess. Adakibe, no. Nuguada. Obi Omanuka. No. Light on the green in our principal way, so the man you can trust. I can buy that. Zimis. Ogidi. Nai. Marco to know. Not them, no. Dalasa. On the second hat. Open community, okay? And open community, Hanabia, even Igwe, not community. Chibasiania, Nukumado, Nadia, welcome, sir. Chibasian, no. Ajisa George Morano. Yeah. Akuchie no nwa I so no akuchie no nwa no obologe ndị UNDA ha na obi umutim ha ga-eje fụna Igwe akuchie no nwa anyị kere ego no akuchie no ndị UNDA
maka anyị na-achị nabata. Ị na-anya ga-afụzi ndị na-abata n'Umudim Development Association. Ọha na-abata. I say no n'ụzọ pụrụ iche. Ị na-anya ga-afụ ọfịa duru PG. Yes, anyị kenere unu. Efugazie nna ya mukwu Obi Umudim ha na-eje kafatuo nna ya Igwe afa anyị kelere mmiri nwilo demenụ anyị kelego n'ụzọ pụrụ iche. Akọdịla nwa anyị lekere daalụ. Akọdịla nwa Ị na-anya ga-afụkwa ndị na-abata n'Otolo Nnewi Welfare Association Enugu Chapter. I say no. Prọfesọ Dr. Yes. Edwin Chukwuma onye na-atụ mba PhD. Ọfịa duru, ọfịa PG. Daalụ. Mmiri enwelo Mmiri apịlie. Daalụ. ndị ọbụla chọrọ ịfụ nna Igwe nwere ohere kịta. Anyị na-anya ga-afụ ndị na-abata ọ ga-bụ mbata ụmụ onye Rusi Royal Family. Rusi Royal Family. Yes. Ọ na-afụ mbata kịta. Ha ọhụwa nọ na mbata. Anyị so nọ. Ụmụ onye Rusi Royal Family. Ọ na-abata kịta. Anyị na-ekele ọnụ n'afọ nnọọ. Ojukwu Okolo, Abaka na Noro, Ano. Ogubese, na Ogubese, anyị ekele Deme, Defab, Deme Noro. Honorable American Protocol, Second Matter. Anyị ka nọkwa n'anya ụmụ ọgbata ọnụa ụmụ Okafọ Royal Family and ebe patron ụmụ onye Rusi. Anyị ka recognize kwara ụnụ. Anyị so nọ emenụ Akụdịrị nwa na alụnụ. akụdịrị nwa Yes. eme o Yes. ese Emeka Okafọ ekele ka ịbịa. Yes. Biko a na-arịọ ọ bụrụ na eruru ana a na-arịọ biko democracy from Mbalagodolo. No, Bakata. That's when I go. The event planner. Igwe,
Tanto Igwe, Kabane Electra, where I'm at. Of Jesus Christ, Bruno. Come on, sir. Sacred Hearts. Romano. Bruno. I can order them. Sacred Heart of Jesus Christ, Bruno. Because yes, take them on them. That's inside. Welcome. That's it, darling. No. To this over. I'm calling. To this over. Develo. Where's innocent of it? Because sit down. Ambassador, yes, what he wants to British PLC. How I take a far from now, Igwe. I let it on, no. I like it then. Sacred Heart of Jesus Christ. Brother, because
Royal family. Oh, what kind of Nanabata? It's not here. There's a royal family. Anguine. It's not here. It's a one royal family. Anguine. It's a one. How much I know about that? Yes. No. Man, not I tell them. Okay. Man, Nabo. Yes, just for now, Igwe. Man, Nabo. Naba, you're just for now, Igwe. Because. Women and do this. Abandoned. It's not yes, the one royal family. I can never follow some preacher. And I'm a for of human and no poker. Human can air. And I think I found Pata. Go to Hatchane. You see, you'll be there. I don't want Abata. I said no. The menu. Abone. Of human can air. It's a body. Of human and there. Has raised. Afamo, Obiakosi, Hancha Neba, Obido Golden Fetcher Neba, Nissobina, Hanchas Resuba, I can go Devon. All come by Odu, Hancha Neba, No. Afro Hancha.